bịakwanụ ka unu nụrụ ozi ndị Northern Youth zitere Minister of Work, onye nke enyere afịa wee dịka Injinia David Umahi, onye nke bụbukwanụ former gọvanọ ndị Ebonyi steeti wee bụrụzie Minister of Work n'obodo Naijiria kịta anụnwa, onye nke ya bụ nwatakịrị nwaanyị bụ sọ mma enyere afịa wee dịka Mary Habila nwụrụ n'ụlọ be ya, ka ndị Northern Youth ziteziri Minister of Work ozi wee na-agwa ya na fanyere ebido kịta anụnwa gaba wee ruo 7 days ka o rituo na ya bụ ọkwa enyerie, ka o rituo na ya bụ minista, na ọ bụrụ na ọ rituo na fa bụ ndị Northern Youth na fa ya eme ngagharị iwe n'obodo Naijiria niile, na fa ya agba mbọ ka ya bụ minista rituo. Ebe a ka anọkwa wee fụzie onye nke bụ David Umahi ka ọ pụtara wee dee wee sio na ya chọrọ ka emee nwatakịrị nwaanyị a nwụrụ n'ụlọ bie, ka emee ya ọtọpsị ka a mara ife gbu ya bụ nwata nwaanyị, na ọ bụghị okwu ya gburu. Unu makwa na-edetara ozi wee sị na ya bụ nwata nwaanyị na mgbe abịa buru ozie na mgbe ọ nwụrụ n'ọgba ọtọ na oyi ha akwa n'ahụ, na ebe niile etọwalatalata dịka ndị uwe ojii nke Ebonyi steeti si wee depụta ya bụ ife n'akwụkwọ, na ọbara sie n'imi na-apụ, sie n'ọnụ wee na-apụ bifo ọfa wee buru ya wee pụọ. N'ọkwa ya ka anọzi wee na-afụzi ife onyonyo anụnwa ebe nwaanyị a na-akọwa ife ọ gabigara n'aka Minister of Work anyị. Ife ọ kọrọ ada okwu otu na unu ya bịakwa nnọọ ka unu were ntị unu gere na ntị ma ya akakwa nke unu wee tị na mgbe fa jere ọrụ ebe ahụ na-achọ ka eti ife n'ụlọ oriri na ọṅụṅụ, onye nke bụkwanụ Minister of Work anyị wee sị mba na ụnọdụ bie na fabia nwaanyị atizie n'ime ụlọ nke ọnọ n'ọkwụ ka ọ lahụzi ụra bivi mara ife na-eme. Minister of Work wee mara akwa eji awụ ahụ wee gbabata na-asị ya kpapụta ya ka o sie tiere m mgbu ọchụ megbo nke nwaanyị ti mba na ya chere ka ya bujere ndị ya na ya yi Baịbụl na ya na-abịa n'ọkwa ntu a ka o si wee narị ọsọ nwaajụ na n'ọkwa ntu a ka o si wee were ọsọ wee nanahụ iti mkpu ọchụ. Unu ya bịa nnọọ na ntị m anya akakwa nke unu, maka na mgbe nwaanyị a tinye ya bụ ife onyonyo n'ihu akwụkwọ, ndị mmadụ nọzi na-asị ọpụgbu n'ife mere chọrọ imebi bia na nahụozi ya bụ ije amakwụkwọ ma lejedirio unu jekwa ebe etinyere o n'afọ, na ndị mmadụ na-ekwu na nwaanyị ejego bochanyite ya bụ vidio ochie ife megburu eme, o duzie ka ya si n'ife mere chọọ imebi amakwamo n'ọnụ, mana etu okwe nọrọ ebe a amakwam ife mere. Onye ka anyị fụzi ebe Minister of Work anyị pụtara dịka ndị Northern Youth zitere ozi na ya resign ife anyị fụziri odelobo na ya chọrọ ka emezie nwata nwaanyị ya nwụrụ n'ụlọ bie, ka emee ya ọtọpsị ka amara ife gburu nwata nwaanyị na aka ya ada ọcha, na o nwekwa ife ụma gbasara ọnwụ ya bụ nwata nwaanyị na-aya emezi nwata nwaanyị ọtọpsị, na ya chọrọ ka emee ya nketa nke echi ka amara ife mere ya bụ nwata nwaanyị a na-akpọ Habila, onye nke na-alụkwa n'ọrụ masaji bịalụ n'ụlọ bie wee nwa. Chetakwanụ na Minister of Work gwara anyị na ya bụ nwata nwaanyị bụ ndị bịalụ ịlụ ọrụ na yunivasiti ya n'ebe ọ bịara ịlụ ọrụ n'ife ọ gwara anyị wee nyezie efe ụlọ na bie. Unu afụgonu onye nyezikwana mmadụ ụlọ na bie, ịchọkwa inye mmadụ ụlọ n'inwe onye ọbịa onye ya anọkarị 1 week 2 weeks, ije chọtarị ụlọ n'ilo obiri ma ije kwụgharị ugwu n'oriri na ọṅụṅụ ọ nọrọ ebe ahụ, onwekwa ife mere ya na be ị na-akwakwa aka pilot, onwekwa onye ya eghe ọnụ ọkwa ka ya ejide. Ife ndị mmadụ jikwa wee ka gbanwe nkịtị bụ na nọ na ndọrọ ndọrọ ọchịchị nwee ngabatị n'ọnụ na-achị n'ọnụ bụ batị na-achị Naijiria, na ọ bụ na ogbenye ọnụ ntu mere ife a maọbụ onye nwetụrụ obere ego ruo afọ dekin rụọ ụlọ ọnụ esighị ike na gọọmenti. Anyị mana ọka anọ n'ogige ndị uwe ojii na-akọwa ka ya bụ ife si wee mee na-asịzi na omeko na omehụ oyi ejechagodo ụlọ ikpe anyị n'ofolo na ụnụ mana ife osoni ya, mana ọ maka na iso na ndọrọ ndọrọ ọchịchị ị na-agagharị na-ekwu ka otito na-eme ka otito ụnụ afọ na gọọmenti anyị gọọmenti anyị nke a ike egwukworo. Ụfọdụ nọzikwa na kọmentị wee na-asị ndị North Youth nwa na ngagharị iwe fa na-eme na fa ya agagharịrị wee rute saịdị nke anyị ka ọsọ na North beva gava na-eme fatikwa nọ ngagharị iwe ụwa niile gava ya eme na enwekwobiela ebe unu makwa na ngagharị iwe ndị North dị iche dam nke ndị East, na ndị North mee ngagharị iwe na gọọmenti na-ama prezidenti na-ama, mana ndị East mee ngagharị iwe ọsọkwa unu na-egbu onwe unu pati ejekọdị ịtụpụrụ ụlọ ọnụ, mana ọ bụ n'ọnụ ụzọ North unu afụ ya okwuo okwu.
Time he asked us to stay in his house. The man did not allow me to sleep. He tied towel on his waist and came into my room and was pestering me. I had to tell him, okay, wait, let me give my staff a Bible. I ran away from the place where he was and entered my staff room, and they locked it. That was where I slept because of David Umahi's disturbance.